Ndị awa n'ome Igbo, ndị ọma, afọ m ka bụkwa Makekwo. Abụ m nwanne ụnụ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Tata bụ 3rd December 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 12. N'izu Igbo, tata bụ Eke. Anyị ekene Chukwu Okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ. Mmụọ niile na-eche anyị niile, na-echekwazi ezinụlọ anyị, na-eche ana Igbo niile. Ndewonu. Nkụzi nji bịa taa bụ ọlụ ọma. Ọlụ ọma anyị lụrụ n'ụwa ka a ga-eji wee cheta anyị. Ọ mkpụrụ anyị kụrụ ka anyị ga-aghọtakwanụ. Akụnụba niile anyị kpakwalụ n'ụwa anyị bisi ụwa, anyị ama nje wee na ebe anyị si wee bịa. Anyị ga-arapụfa nje, rapụrụ ya n'aka ndị anyị rapụ. Ihe fa ga-ejizi akụnụba niile a wee mee, ọ dịrọzi anyị n'aka. Ife anyị ga-eji wee na, mmụọ anyị ga-eji wee na ebe o si bụ ọlụ ọma. Maka gịnị? Maka na a ga-ekpe anyị ikpe. Ọ bụ na ị bụ onye ụka, unu kweta na a na-ekpe ikpe na mmadụ nwụọ. Ọ bụrụ na ị bụrụ onye ụka na ị bụ onye ọdịnala dịka mụnwa, anyị ma na a na-ekpekwala ikpe. Maka na ọ bụrụ mmụọ niile na-ananwube ndị ichie. Anyị bisi ụwa, gị bụ nwa Igbo, a ga-ekpe gị ikpe. A ga-edobe gị n'oche wee kpee gị ikpe, wee nene ka isi wee bi ndụ gị. Ọ bụ na ibili ezigbo ndụ, ị ga-afụ ụzọ na mmụọ ị ga-esi wee nabazibe ndị ichie. Ma ọ bụrụ na ibiri ezigbo ndụ na ịlụrụ ọrụ ọma, nwere ka esi na nwa ebe ndị ichie jezuo ike ịma mmenwu ya. Ọ na-adịbụ mmadụ nwụọ asị rest in peace, rest in peace. Ọ bụrụ mmụọ niile na rest in peace, rapụsịkwa nke anyị na-adị na-ewish onye nwụrụ anwụ. Ọ dịrị anyị n'aka, nke anyị bụ wish, mana ọ bụ ma judgment, a ga-ekpe anyị niile ikpe. Ọlụ ọma. Ndị ọlụ ọma, ndị na-achị anyị, unu elofuna na a ga-ekpe unu ikpe, a ga-ekpe anyị niile ikpe. Ndị na-achị anyị, na-achị anyị Igbo, obele ikike a enyelụ gị n'ụwa a, ọlụ niile ịlụlụ, ma ọlụ ọma ma nke ọjọọ, a ga-enene ya, nyochaa anya ma ibisie ndụ. Ọ bụ na ị bụ onye ọchịchị na ife ị na-alụ bụ ime ka ife na-esili ndị mmadụ ike, ka fa nọdụ na ụfụ, o nwere ka ibisie na ka mmụọ gị zuo ike. Maka na mmụọ ndị echelụ ịrapụ n'ụwa, mmụọ fa adịghị ezu ike. O nwere ka ị ga-esi zuo ike, mmụọ gị ama nzu ike. Ọlụ ịlụlụ ka a ga-eji wee lọta gị. Ifụrụ dịka Buhari, ifụ na aka na-akpụ ya n'ọnụ ọlụ ọjọọ niile ọ lụlụ na Naịjirịa. Ọnya ka eji wee na-echeta ya. O nwere ka mmụọ Buhari ga na-esi ezu ike, mmụọ ya ama nzumike. Ọ dịrọ possible. You can mock God. Ifụrụ ma ntọntọ pawa ị nwelụ n'ụwa, ole ya na-eme ife gụlụ ya. Nsogbu adịrọ, na-agbasi ya ọsọ, agụsị ya maịlụ agbata. Ọ ka ọ dị. Ifụrụ dị ka mmadụ dị ka Sam Mbakwe, ọlụ ọma ọlụ n'ala Igbo. Ifụ na anyị ka ji elo dị ya. Ọ bụ ma mmụọ ya na-ezu ike,
ọkwa na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Mmụọ ya kwesịrị ịdị na-ezu ike maka ọlụ ọma ọlụ kalịlụ rịlụ nne. Alex Otti, anyị fụrụ ụdị ọlụ ọma ọ na-alụ. Gọvanọ Alex Otti eri oge etinyere ya n'ọchịchị, ndị ọ na-achị na-ekwu ụdịrị ọlụ ọma ọ na-alụ wee na-agọli ya ọfụma, si na ọ ya adịrị ya mma. Efere ka ụnụ ra bụ ndị na-achị anyị Igbo welu proscribe IPOB unu proscribe unu afụrọ mgbe unu proscribe fa unu afụrọfa egbe n'aka, unu afụrọfa mma n'aka. Ife unu fụ n'aka fa bụ flag Biafra, mana unu mee gịnị? Unu wee gbaa izu wee proscribe IPOB. Ifuru na izu ahụ unu gbaa wee proscribe IPOB n'ọlụ ọjọọ maka na-ama ụgha ka unu gbaa. Ọ bụrụ na ị na-eje ụka ịgba nọ njọ ka ọ bụ ịgba ama ụgha gbagide mmadụ ibe gị na ọ bụrụ ezigbo ife, ya ka unu ra wee proscribe IPOB ọlụ ọjọọ ka ọ bụ ama ụgha ka unu gbaa. Ọ bụrụ na ị bụrụ onye ụka na ị nọ n'ọdịnala, ife imelụ bụ gịnị? Nsọ anị. Na ngekwa ntị ka m gwa unu, ọ ka unu proscribe IPOB ka unu nyezili gọọmenti Naijiria ikike, ndị amị Naijiria wee mee gịnị? Bịa ana Igbo wee kwafube ọbala ụmụ mmadụ, ụmụaka wee egbusi, ndị niile egbusi fanwụrụ n'ike, mkpụrụ obi fa na-ezu ike, fanwụrụ n'ike, fe mesịrị fa bịala ụwa ime. Ọbala niile anwụ unu kwafulu ka unu ra wee bido onye iproscribe, aka unu dị na ya n'ọlụ anwa. Ọlụ ọjọọ ka ọ bụ, aka unu dị na ya. Ọ bụ na ụna ọnsani maka ịkwafu ọbala, ịgba ama ụgha, gbagide mmadụ ibe gị, unu si na IPOB bụ terrorist organization. Why na IPOB abụrụ? Ọlụ ọjọọ nya ka unu ra wee mee ife anwa. Unu akwụrụ ụgwọ ya na ndụ a, unu akwụ ọnya unu bisie na ebe unu si bịa ụwa. Ọgba ya ekpekwu na ikpe, anyị ekpe unu ikpe. Ọ nwere ka mmụọ unu ga-esi wee zuo ike na unu bisi ụwa. Ịma maka gịnị? Ndị amanye nọ nkwafulu aka unu dị na-ekwafu ọbala ahụ. Mmụọ fa dị ezu ike. O nwere onye ka unu ga-esi bisie ka mmụọ unu jezu ike, ọ bụ na mmụọ fa dị ezu ike. All the as simple as that. You can mock God. Nke a bụrụ bribe, nke a bụrụ na ị nọ n'ụwa na-eme ife gụlị maka ntọntọ ikike nyere wee na-alụ ụlụ anyị. Ị ga-akwụ ụgwọ ya ife ọlụ ọjọọ, ọlụ ọma, ị ga-akwụ ụgwọ. Ịkwụrụ ya n'ụwa, ịkwụ ọnya mgbe ibisi, ịkwụrụ ya mgbe ibisi, ịnọghalị ụwa ịkwụ ọnya nke bụ enyere onye na-achị achị, enyere ikike wee na-eme ife gụlị. Efulu onwe gị ka gọvanọ taa, enwere ike ị na-anọghalịzi ụwa, ịnọghalịzịa n'ụdị ịma mfu n'iyi eli maka ọ bụrụ na ya akwụ ụgwọ, ị ya akwụ ụgwọ ya. Ekwụrụ ya n'ụwa, ịkwụ ya n'ụwa ọzọ. Ada emelụ Chukwu bribe. Asị nka njili ohere a wee na-ekene Gọvanọ Alex Otti na ọlụ ọma ọ na-alụ n'Abia steeti, nakwazi na o wepụtala oge wee jee neta Nnamdi Kanu, wee jee neta Maazị Nnamdi Kanu na ebe Fatugalia na Sokoto. Gọvanọ Alex Otti, ọ ya adịla ya mma, ya adịla ezinụlọ ya mma, na aja ana Igbo na mmụọ niile na-eche ana Igbo na-echekwazi Abia steeti. Ọlụ ala ya gị n'aka ị na-alụ na Abia steeti n'afọ afọ ya, na ọ ya abalị ezinụlọ ya. Asị m na ọ ya adịla ya mma,
na Eke na Orie na Afọ nakwazi Nkwọ. Na chi gị ga na-eche gị na-edu gị, na mmụọ niile gị na-aba yi wee bịa ụwa na fa ga na-eche gị na-edu gị. Jisikwa ike n'ọlụ ọma ị na-alụ, ike agwụkwana gị. Ụmụ Igbo, anyị ga-ejisi ike na-alụ ọlụ ọma maka ụwa anyị nọ na ya. Anyị nagisie anyị ya n'ebe anyị si wee bịa, anyị ekpekwa anyị ikpe. Ọlụ anyị lụrụ ka anyị eji welata anyị, ka anyị jisi n'ike na-alụ ọlụ ọma mgbe niile, ka o wedịla anyị mma, o wedịrị mkpụrụ obi anyị mma na anyị bisi ụwa, ka mkpụrụ obi anyị wee nwee ike, ka o wee na nwa ebe ndị ichie na anyị bie ezigbo ndụ, ka ọ ghara ịbụkwa anyị nọghalị bụ ụwa anyị abịa ịta afụfụ, ịkwụ ụgwọ ọlụ ọjọọ anyị lụrụ n'ụwa nke anyị bịa. Chi anyị kwesịrị ịdị ya gị bụ nwa ọdịnala Igbo na ọlụ ọma aka mma na chi anyị. Ọfọ anyị na-agọ bụ na chi anyị ya enyela anyị aka, na mmụọ niile anyị na-aba yi wee bịa na fa ya enyela anyị aka, ka anyị wee kwudo n'eziokwu, ka anyị wee kwụba aka ọtọ, ka anyị wee na-alụ ọlụ ọma mgbe niile. Ụmụ Igbo, ọ ga-adịrị anyị ncha mma, ndị bụ nwa Igbo kwụbala aka ọtọ na-asọ nsọ anyị, ọ ya adịrị mma. A sị na ife ọbụla itinyela aka n'izu a na ọ ya agala ya, ọ ya adịrị mma, ọ ya agala ya na Eke na Orie na Afọ nakwazi Nkwọ. Ndewo na ụmụnne m, ọ ga-adị na mgbe ọzọ, mgbe mesịanụ.